Ode mandiba ya obuna obi ha chief Gochukwu tiere Igbo dum ya bụ oyisi ndị task force ndị dibịa niile nọ n'ala Igbo ya bụ ndị na-eme ọdịnala ndị na-achụ ya bụ oyisi ndị na-eme ka onye ọbụla na-eme omenala mee n'usoro ndị esi eme ka ndị na-ajife Chineke ka a ghara ịda na-akapụsị ndị be anyị. Ha chief Gochukwu tiere Igbo dum obi ya ka anyị nọ anyị ekene gị ha chief ị na-anazikwa India ị ga-anatakwazi ọzọ maka ụdị ekike ikere a ọzọ ndị India ka m na-ahụzi na-eke ụdị a maka na oge nke gara gị sị m na ị nọ n'otu ndị India na-echiri gị echiche ebe a etu a nwoke masị were jizi aha iti egwu Ugochukwu tiere Igbo dum ihe na-adagharịkwa ihe a na-adagharị maka na ka onye si eme bụ ka ekwesị akpọ ya nwa amadi aka ekpuchi ọwa bụ Maxwell nọgide fosi na ndị anyị ada ihe anyị were mana wee mechaa wee jiri afa gị wee tie egwu Ugochukwu tiere Igbo dum o wee na-ada ha chief Ugochukwu anyị ekene gị ọ ya ka anyị ji wee bịa n'obi gị maka na anyị mma ụfọdụ n'ime anyị matụrụ ndị nọ n'agbụrụ ọdịnala matụrụ ka esi eme ya na gboo ịchọpụta akara aka mmadụ ka esi ama ya ewere ka mmadụ si megide ihe na ọ gaghị aga ụfọdụ adị ajụzi ese mana ụfọdụ jee ebe dị iche iche ndị otu unu na-eme ihe dibịa asị ya bịa buru ike ada ajụzi ihe bụ akara aka mmadụ anyị wee chọọ ịbịa mara ihe bụ akara aka ka esi achọpụta akara aka mmadụ megide ihe na ọ dị aga kedu ihe ya nwere ike ime ha chief na-egbughị oge ka mma ajụghị nke a ịsazie m ya ma mara na ọrụ unu na task force na ọka na-agakwa mana oge niile ka m na-ajụ maka ihe task force a mana afọ m na okwu ị na-ekwu na ka esi agbasa ozi a na ọ na ha a na-anụ ya mmadụ ọbụla amụrụ mmadụ ọbụla nne mụrụ maọbụ nwoke maọbụ nwaanyị o bigide ndụ gbagote ahụ n'eri bụ 10 years nne na nna kwesịrị ịjụ ese maka nwatakịrị ha ọ bụ anaghị ajụ ese a na-eme mgbe ọ ya tozikwa gagharị ebe ọ ga-esi gagheziarị ịhụ na ọ bụzi ndị ba na-akpa ịchụwazi nchi na ụkọta azụ nchi agbagherugwo ihe ga-esozi ya nwatakịrị ga akarị na-esi ya eme otibu isi ka eje vute ike ị nwere ike ije evutecha ike tụcha nwanne gị na eyi nwaanyị na ihe ihukwa na ihe ọrụ ibute ike nwanne ọba nwa ọkụkụ ọ bụ ya bụ na naanị iyi ya na o kwesịrị n'ụtụtụ enene nwatakịrị mara ụzọ o siri bịa mara ihe bụ akara aka ya mara ihe Chukwu deseri ya na ihe Chukwu si jee n'ụwa jee mee ya n'aka ọbịa ọ dị ma chief ịma na ekwuru okwu nke a bụ maka ndị nwe nne nwe nna mana ama m na ebe a na-adụ nwa were nne onye na-enweghị nne na-amụta ihe onye na-enweghị nne ahụ ugbu a ọ gbago mbọ n'elu gbaa n'ala ụfọdụ bụkwa ndị nwe nne nna mana ha ajụ ha akara aka ha ụfọdụ a bụ ndị zetara omenala na-amaghị na ọdịnala dị na-ewe ka ndị gboo si ebi mana o ruo na kịta ihe gbagwojuo ya anya ụdị onye dị otu a aka were mmekwata onye ndị na nna ya na-ajụ ha ese chọtapụta akara aka mere ihe o kwesịrị ime ka ọ dịrị ya mma ụdị onye dị otu a na-enweghị nne na nna emere nke ha maọbụ ndị nne na nna na-emere nke ha mana ha etogo na-agba mbọ ihe ada aga ewe ihe onye ahụ ga-eme yes ọ ya bụ yes ọ nwere ihe ọ ya ga-eme nke izi na ọ ya ga-ajụ ese o so n'ihe ọ na-abụ nkwu okwukwo masị jukwa ese ọ ya ga-ajụ ese ka ọ mara ebe nsogbu shi mara ebe ihe na-eme eshi mara ihe bụ ihe bụ dị n'akara aka ya o ji maka abịa ụwa ọ nweghị nọ n'ụwa aka aka ya na-ebi ebe ofu aka aka dị n'iche n'iche ịda otu iweta nke nkịta nweta nke anyị na-enye ị ga-ahụrị kọma ga-adị iche etu a ka ọ dị n'ụwa ya bụ onye ọ bụla ekere
were ihe eji maka kee ihe si a na ihe ị ga-eme ma ọ na ihe ị ga-arụ ọkwa ihuru iji matụ etu ọ na-aba bịa si na-ewe ihe ka gọvanọ ka m gwa gị Chukwu edegwori ya na ọ ga-arụrịrị ihe dị etu a ọ ga-achị obodo gbam and onwe ihe ọsụkwa mmadụ mee ihe anwa Chukwu dere ga-emezu na ihe dịzi n'ime ya bụ ịgba akwara mbọ ka ihe afụta ihe ọ bụ na ịgba ọha mbọ ka ọ fụta ihe ama mfụta ihe ifugwe ya bụ na onye ọbụla were akara aka nke ya Igbo na-eji ebe ekwu okwu asị na anaghị azụ eze azụ na echi mere eze na omegwu ya na ya ga-abụ eze ọnya bụ ihe a ya bụ akara aka enyeghị akara aka gwa ihe ga-abụ ibugori ya mana ndị be anyị na-adị ya ụfọdụ na-adị abalị na nne ya na nna ya anụghị mana owu ekuzieri ya ya mana owu etolite ọmakwụ na ọ ga-ajụ ese ụfọdụ na-adị abalị na ndị ya na nna ya nọ mana ha ejeghị jụ ese ụfọdụ na-adị ya na-ajụ ha mgbe kwesịrị na nwatakịrị agaghị egwo taịm pawaza ivin ma aja agwa bawaza ma otu kọtizin mezie many things ewechitezi eje jụbụ ya mgbe ọ na-adị leti ọ bụrụ na ọ nwee ihe a ga-eme mana ọ bụghịzi ihe a ekwesịrị iji mie mgbe a ihe dị obere ọ bụghịzi ka a ga-eji mie mgbe a ọ dịzi na nnukwu ya bụ onye ọbụla were akara aka were ihe akara aka ya nwa ekeri ya ihe ọ ga-emeri ya na ihe o ji maka abịa ụwa ọ dị mma ebe ọ na ugbu a ka ị na-ege anyị chief na ihe anyị na-ajụ ya ọ na-akọwara anyị bụ maka akara aka ndị bekee ụfọdụ kpọọ ya destiny ihe onye bịara ụwa ime ụfọdụ na-agba mbọ na-eme ihe dị iche iche obi ya na-asị ya n'ọkwa ihe a ka o kwesịrị ime ọ na-asị ya ya ga-emenwe ụdị ihe dị otu a mana ihe ahụ ọ na-eme na-agarọ ewe na-eme ya ọ na-aga tupu ma ajụ ajụjụ m chọrọ iji ugbu a chief ewu onye ọ gbagojuru anya maka na ọgụwa bụ chief Tas-Foce ndị dibịa ewere ka ọ nọgoro maọbụ nne na nna ji ụmụ ha ji enye ha nsogbu maọbụ ụfọdụ ewere nne na nna ewere onye ha ga-agbakwuru jụọ ya na ihe a na-eme ada aga na ha agbago mbọ mụọ ọlụ gụọ akwụkwọ mana ọ dị ka akwụkwọ agụrụ dịzi ka mkpasu iwe ka ha na-akpasuzi onwe ha achọ ịjụ gị ese kedu akara ekwentị chief ndewo akara ekwentị bụ 080 56 78 1241 080 56 78 1241 1070 35 38 39 80 070 35 38 39 80 WhatsApp nọmba ma ọ bụ ihe gbagwoju anyị chọọ ideme ya na WhatsApp 080 86 26 52 30 080 86 26 52 30 ka WhatsApp nọmba Chiarman Her-Balists Task Force South East Zone for more than 30 years now. Onye chọrọ njụta ese n'ihe gbasara akara aka chọrọ ka ihe dịrị ya na mma chọrọ ka ihe ọbụla o tiri aka na-aga ọya ga-ebidokwa n'oge gbachiwe ọya ka njashi jụkwa ese maka na onye jụ ese akọwarị ya chief ihe ị na-ekwu bụ na onye ma ngwa ngwa omeghara ọdachi ninu aka were ndị ezigbo dibịa na-ekwu eziokwu ọ ga-abụ mmadụ gbakwuru ọgwọ onye ahụ nke bụ eziokwu na-abụghị oru ebe a sị ka o bute ike ndewo Chizzy na-ekene ego na ajụjụ anyị jụrụ eziokwu ewere ezigbo dibịa ewe dibịa na-ekwu eziokwu owe dibịa mara arụ ọrụ owe dibịa mara ihe a na-eme mana iji wee kọwara ihe udo mmadụ m mbụ na abụọ mmadụ na-eri bribe abụọ mmadụ na-atụ ashị aja na enu mara nke bụ eziokwu dibịa a ndị na-eme eziokwu a ha dịzi obere ha pere mpe ihe njikwa na ha pere mpe bụ na ọ bụ na ashị mebe ya na pesent dibịa dị kịta dịkwa 100 eziokwu 47 ma 48 bụ fake wayo yahoo dibịa ọhịa na-akpa
ha ncha nwere ihe ha na-eme n'azụ na-aba ha ọgaranya ọ bụghị dibịa ha na-eme ha makwuru. mana enwere ezigbo dibịa mụnwa n'ebe a ịbịagodi be m o nwere ihe ị ga-ekwu bụ nke m na-amaghị eme, ịgwa m ụdị ihe a bụrụ nke m amaghị eme bụrụ ihe ezigbo, enwere m ike dara etinye n'onye ka m eme na ụdị nke ahụ. mana ndị yahoo dibịa nke ọbụla ị bịara ọ ga-ekwute enyi a na-eme, nke ọbụla ị bịara ọ ga-ekwute enyi a na-eme. ị ga-ahụ mmadụ ihe ji ịhafụ ihe ji ịgbataghị ya n'aha, ịmakwa ihe ọ bụ isi agbarị aja okporo ụzọ, agbarị aja uke, agbarị aja amụsu, agbarị aja mmiri. O wee kwe ihe dị ka mgbaaja okporo ụzọ na mgbaaja uke na mgbaaja mgbashi na mgbaaja mmiri na mgbaaja ihe a niile fafafafa faw. Ewudu bụ ndị eriri eri bụ ndị a na-eje agbara ihe a jụọ ese ihe na-emeghị ka dibịa na-ahụ ụzọ gbagha ebe problem dị. Ya bụ ihe jiri ekwu ebere ezigbo dibịa dị, ezigbo dibịa dị. Chief, tupu m ajụ ajụjụ a, oge niile ka ụfọdụ na-anaghị ewetacha akara ekwentị gị, oge ụfọdụ asị na ị na-akpọ ya ọsịsọ. Kedu akara ekwentị Chief? Akara ekwentị m 080 5 6 7 8 1 2 4 1 080 5 6 7 8 1 2 4 1 ka bụ line m nke ise. Nke abụọ 070 35 38 39 80. Ya bụ 070 35 38 39 80. WhatsApp nọmba ma ọ ihe gbagwojuru anyị chọrọ ịjụ m 080 86 26 52 30 080 86 26 52 30 ka WhatsApp nọmba. ebe m bi ebe a na-akpọ Ugbo Odogwu Transekulu, Enugu steeti. Ọ dị mma. Chief, ajụjụ m chọrọ ịjụ gị ugbu a bụ anyị anụgo ndị dibịa ọgbara ọfụ anyị na-afụcha ụfọdụ na soshal midia, mana kemgbe ahụ ibilitere wee amara na-ewe ndị Tas-Foce wee na-ekwu okwu na-enye ndụmọdụ gị ụfọdụ ọ na ha ebenata. mana ajụjụ m chọrọ ịjụ Chief bụ na ndị dibịa ihe a na-anụkarị bụ bịa buru ike, bịa buru ego, bịa buru nke a anọgide afọ ha ebe a nọ na mmiri, a na-efe ego na mmiri, a na-adọnye ego na mmiri. Ụfọdụ afọ ebe ebunyere ndị mmadụ ụgbọala si na ha bịara ihe ekene na ebunyere ha ike, emechaa abịa ihe ekene bunye ụgbọala afọ ebe edosachara ụgbọala ebe niile, ego ju ihe niile ju. Ajụjụ m wee bụrụ ihe ebe anyị bụ na ọ akara aka ka anyị na-ekwu, dibịa unu na-eme onye na-enweghị ihe ọ na-alụ jee na nke dibịa ebunye ya ike, ọ bụ ka dibịa si alụ ọrụ? No. Onye na-enweghị ọlụ aka ugbu a pụta ọ bịa na ọ chọpụtabeghị ọlụ aka, maka ihe na-asị onye ọbụla jee chọpụta ọlụ aka ya. mana ụfọdụ bụ ndị na-eje na nke dibịa ada anụghị ebe dibịa na-asị ya na ihe a ka onye a na-alụ, anyị wee na-ajụ ụdị ọlụ ahụ ọ bụ ka esi alụ ọlụ dibịa? Mba Chizzy, asị gị mba. Chizzy, ihe a na-akpọ ya bụ ihe ndị ritualist. Ndị ahụ ada emedi dibịa, kama ha ji dibịa kpuchie onwe ha na-edisivu ndị mmadụ. Chizzy, echetara m mgbe anyị mee semina na 2008, woma onye Bini bụ onye isi ndị dibịa na the whole Nigeria. Ọ bịara semina a, anyị mee program yitere ihe ị na-ekwu, o wee kwuru were maka fon si mmadụ ọbụla na-eme dibịa ụlụtarị ofu na enu a na-akpọ upstay, ruo ya ihe dịka ụzọ n'Igbo mebi na ọrụ ofu na township, ruo ofu n'obodo, wee moto n'Igbo
ọ na-agba na ọ gaghere ihe ndị ọzọ niile ọ tụkwasara na onye abụghị dibịa ka ọ na-eme na obughị dibịa eri ego mụ nwanne ebe a bụ ihe biniri wenye aka jụọ ya kwuchim isi ọ ga na dibịa enweghị ike iwe ego ya sị m na ọ dị ihe a na-akpọ impossible dibịa ya ewe ego mana ọ bụghị na ụdị a na onye were karịa eto ya si kwuo were ihe ọzọ nne ya ezi ego a na obughị na dibịa ka ọ metara ya now ana m ahụtazi ihe ahụ o kwuru ka ọ na-eme life kedu ka onye na-enweghị ihe ọ na-arụ ga-esi jee vute ike nata rụọ manshọn rụọ hotel rụọ ihe niile by the way Chizzy dibịa kwesịrị ịrụ ihe a na-akpọ hotel hotel ihe na-agwa ibu na onye nọkịta jee vute ike n'ụdị a wee gaa n'ụdị a ọha maara ihe ha na-eme anụghị m na ya ọ bụghị dibịa ọ na-eme yere ihe a ya ka m na-agwa ya Chizzy onye enweghị ihe ọ na-arụ nọkọta jee evuru ike vi ihe ofu ọnwa maọbụ izu kere abụ ọ bịago moto tụwa mama Chizzy eziokwu adịghị na ya ha ekwubeghị ihe a na-eme ka m gwazi anyị iwe ihe ị na-arụ ịgwa ha ya ụdị ike viri ya Chizzy agwara ihe arụrụ ọkwa ya enweghị ihe ọ na-arụ ọgbaza jip a sịrị gị na m anụghị nto that line mma nke ihe m na-ama ha mana ọ gwara gị na onye na-enweghị ihe ọ na-arụ nọkọta ego dawa n'elu wewe ego etu a Chizzy ekwesịrị inyocha ya enyocha yomi anya ana mara ebe ya bụ mmiri shirigoro n'elu na mmiri na-achị na narịgo na ọ na-eshire na arịtu arịtu mana nna gị bụ mmiri ọ zara n'aha andọdụ ụtọ ọrụ dibịa ọ na-alụ maka na o shiri ike maka o shiri ike ọ dị mma chief ka anyị wee na-agbadata okwu mụ na bụzi awele ọ dị ọfụma onye were aka ọrụ ihe na-anaghị agara ọfụma ewe ka a ga-esi merili ya ihe ego ọ na-akpata ọ na-ezule ojiri ya na-emepụta ihe dị mma ihe a bụ ihe ekwesịrị ka a na-anụnụ na ọ bụghị onye na-enweghị ọ na-ara anakọta ogo parado jip jetụa mma hewe ego ọ bụghị ụdị nke a ihe eji kịta bụ ajụjụ ihe m laikịrị ụmụ Igbo na-ege ntị na-amụta ihe na onye chọrọ mmụta ihe Chizzy na o nwere ihe a na-eme mmadụ ji aga n'ihu ị were shọpụ ị na-arụ ọrụ aka ị na-arụ ivi n'ọrụ oyibo ị na-eme ihe ọbụla bụ bizinesi sọfa anọ ihe ị na-eme na chihụkwa iji achọta ihe ị ga-eri o nwere ihe a na-eme ihe a na-aga n'ihu nwere ihe a na-akpọ orisa o nwere ihe a na-akpọ oke orisa o nwere ihe a na-akpọ awele o nwere nke a na-akpọ oke awele so ihe eji na-ekwu ya bụ na ọma akwasa ahụ mara owu ya nwere ihe mmadụ na-eme o ji aga n'ihu ihe ọ na-eme ọ na-aga n'ihu ọ na-ahụ n'anya onye were akara were ụlọ ọrụ ọ bụghị ije ịtụkwugidekwa m gaghị ịchọ ebe ga-eme ritual ị na-abasịrị eji egwe nwoke ite na-eji eme nke gị mara ihe ịchọ jewe na ụdị nke a mụ anaghị eme ụdị nke a ana m asọ nsọ chief mana ihe m ghọtara na ihe ikwuru bụ na onye chọrọ ihe na-anaghị agara nke ọma nwere ihe ọ na-eme ma ọ bụ n'ezinụlọ ya na ndị be ha na-aga n'iru mana o nwere ihe a ga-eme ewe ndị gwụchara akwụkwọ ewe ndị mụchara ọrụ ewe ndị na-azụ afịa ha chọrọ ịga n'ihu egwukwa ndị na-akpata ego ma amaghị ihe ha ji ego ha eme nke a nwere problem abịa na mmadụ kpatara ego na mmadụ kpatara ego ego ya onwe ihe o ji eme ọ na-agbalị mgbalị Chizzy o nwere ihe dị na nke a ga-agba ya n'agha maka mbịakwa kwuo ya ebe a ama m ihe a ife nkịta m kwuo ihe ịma ndị yahoo dibịa ha mụtagwa ọrụ agaghị m akụziri ha ọrụ na fonu esetụrụgwo m ụmụ ọrụ karịa 13 South East South Owerri steeti mụ na-enweghị ihe ruo mmadụ na-abụ ndị ruo ụlọ ndị nọkwa kịta ruru 18 to 20 ajụjụ m wee bụrụ ọya jee mụọ ọrụ kedu akara ekwentị onye chọọ ịjụ ajụjụ ihe gbasara ihe miri emi kedu akara ekwentị m bụ 080 56 78 12 41 080 56 78 12 41 1070 35 38 39 80
070 35 38 39 80. WhatsApp number 080 86 26 52 30. 080 86 26 52 30 ka WhatsApp number m. Jụkwa ese maka onye jụ ese akọwarị ya. Ikwesịrị ịjụ ese ka ị mata ya destiny. Ikwesịrị ịjụ ese ka ị mara ihe ị ga-eme ka ọ dị mma. Ikwesịrị ịjụ ese ka agwa ka ihe na-eme ga-esi na-aga n'ihu. Ndị wayo erisi n'ụlọ wayo karịkwa na dibịa wayo karịkwa na dibịa. Jụkwa ese maka ịjụ ese akọwala ya. Ọ ajụjụ na-anọ m ya. Ọ dị mma Dr. Okafor nọ n'ọgbọ. Ọ dị mma Chief tupu anyị na-apịachie dịka onye isi ndị task force ndị ga-ajụ ese gbasara ihe na-eme na ndụ ha maọbụ n'ezinụlọ ha maọbụ akara aka ha maọbụ anọ n'ụlọ ọrụ maọbụ ụlọ ọrụ ha daga ha were nnukwu ụlọ ọrụ ma anọgide ụlọ ọrụ emechie ihe ga akara ekwentị onye chọziri dịka onye isi ndị task force na-ewu ebe ọ fụrụ ihe na-adịghị mma ndị dibịa na-eme maọbụ ndị ọdịnala na-eme na ọ bụ na-emegide ya na onye dibịa megidere ya kedu akara ekwentị ya ga-eji wee kpọọ gị? Ndewo. Biko tufu m ya akara ekwentị ya. Mmadụ ọbụla ma na ya na-eme dibịa bụ ezigbo dibịa chọwa laịsensị federal license dị ihe a na-akpọ very very important n'ọnụ oyibo. State license ọ dị ezigbo mkpa. Constitution ọ dị ezigbo mkpa. Iwe ha ụzọ ihe na-atọ a anyị kpata ya aka ije na federal high court jee kọwara ha ka isi bido dibịa na onye kwado ogo iji bido dibịa na onye savụrụ bido dibịa mara ama na ta ishikwe ma anyị jidekweghị ọgwụkwọ onye savụrụ a ga-akpọkwa ya jụọ ya ese gụọ na onwe ha onye ya savụrụ iwe lasens eyi nwaanyị na ịgwa ha nwa ọrụ na ihe dị etu a kwesịrị ọgwa na o nweghị ihe mana ama na ọgụ akọwapụtazi na ọ gaghị bụkwuzi wayo dibịa aja gatakwu onye ya bụ chọọ na laịsensị unu jee mụọ n'ọrụ jee chọọ na dibịa mara ihe ọ na-eme mụọ n'ọrụ ka unu mara ihe unu na-eme. Nke ịtọ abịa nọ ndị ọbụla hụrụ ihe ndị dibịa na-eme na-adịrọ mma ọkacha ndị na-akpọ mmadụ eje na mmiri eje asa ahụ ndị na-akpọ mmadụ eje na mmiri akpọ ụmụ nwaanyị eje agba ọtọ na mmiri ihe ha na-emewe ihe nzuzo ọdagha ịhụ na-adịghị mma kpọọ nọmba a na-achọ onye nkịta nọmba m a ị na-ene anya bụ worldwide phone nọmba o nweghị ebebeghị m welcome back. Nọmba m na-aga mgbe ọbụla nọmba m na-aga anytime any day. 080 56 78 1241 080 56 78 1241 070 35 38 39 80 070 35 38 39 80. WhatsApp number 080 86 26 52 30 080 86 26 52 30 ka WhatsApp nọmba. Owe ihe gbagwojuru anya jụọ m ma text eme ihe na WhatsApp. Ihu ebe dibịa na-eme ete adịghị mma kpọọ m ma send eme ihe na WhatsApp. Iwe nsogbu anyị ga-eme gịnị arụ ọrụ anyị aka na-ekelekwe honorable kpọrọ from Nsụka ekene dere gị ndị otu m ga-arụ ọrụ within 24 hours ha ga-eje mara ihe bụ ihe a iyere complain ya no problem anyị webụ ofu moto aka nka na-eti mkpu ya mana akpọgo m onyeisi Tas-Foce na Nsụka kpọọ Chiarman ndị dibịa na Nsụka local gọọmenti gweza ha ihe dị eto na complain ewetara ha ga-eje mee the research so emezie nye ị ga-ahụ na ojighị ruru
mana moto a ka anyị na-eti mkpu ya ọ ga-adịrị unu na mma na onye ga ndụmọdụ ndị dibịa jee chọọ na satifiketi unu ndị a na-akọmplen na asị ha bụ akwụkwọ nke eweta ha nke na yadị weta nke na shop ọwa ha akwụkwọ dibịa a na-ewega na yadị ọwa laisensị dibịa a na-eweta ya na shop ọwa laisensị dibịa a na-eweta ya be ebibi gị bịa gbaa you must go to the office or ịkpọ m na nọmba ọ dị ka onye na-agba driving license anaghị eweta na yadị ị ga-eje n'ofisi ha etu a ka ọ dị so ịrụzi agwa requirements enidiri ọ ịkpọ m na fonu na ịnidiri ya ịkwụkwọ ụgwọ 24 hours tere aka akwụkwọ ga-eruo ya aka karịa na ije daa n'aka ndị wayo erie ehi maka ndị na-akọplen ya kwụrụ ụgwọ nke na ya hụhụ echikwa ya ọzọ bịa kwụọ ụgwọ na ya hụ ọwa n'echi ọzọ bịa ada eje n'ụlọ eje asị mmadụ na lasensị gị gbara maka ndị na-abịabeghị ndị bịakwara mara ndị bụ ndị a ekene m unu ọ dị mma a sị na ntị ga-anụ ihe abụọ oge ha ka okwuata ọ bụ High Chief Ugochukwu Chiere Igbo dum onye isi ndị Tas-Foce ndị dibịa ndị omenala na ala Igbo niile na ndị ọkwa ya onye isi ndị Tas-Foce ndị Her-Balists na ala Igbo niile High Chief Ugochukwu Chiere Chief Okafor mmụọ Chineke ka ị gesịrị ewere ka o si dị o nyere akara ekwentị a sị na atụọla ọmala atụọla ofe ka ofe isi ya n'afọ ọ ga-adịrịrị gị mma High Chief ọ ga-adịrị unu mma ndị Solid FM ise ga-emere unu niile ise ya gazie daalụnụ